o nweghị ụgwọ arịrịọ mgbaghara ọbụla iji ndị ụka alakụba, onye ọkammụta Soyinka gwara onye otiegwu Davido. Dịka otu o si ada gbugagbuga n'etiti ndị ụka alakụba gbasara egwu Davido tipụtara, ebe o gosiri ndị ọgba egwu ya bụ ndị nke yi uwe dịka nke ndị ụka alakụba, abụrụgo ihe mkpasu iwe dịrị ndị ụka alakụba nke Naịjirịa. Na ngosipụta iwe ha n'ebe Davido nọ, ụfọdụ n'ime ha agbaala akwa ọbụla ha fụrụ esele ihu Davido n'elu ya, ha agbaala ya ọkụ. Ha manyekwara ya Davido ka o hichapụ ya bụ egwu nke o tiri n'ihu akwụkwọ nke a na-akpọ soshal midia. Ka udo were chịa n'ala Naịjirịa gbasara nnukwu nsogbu ya wụ egwu nwere ike ibute, Davido ewerego obi umeala ma hichapụ wepụkwa egwu ahụ n'ịntanetị. Mana onye ọkammụta Soyinka ekwuola sị na ya dị nkwadobe nke ukwuu na nnụrịta ụka iji were mara ihe kpatara ha ji na-ekwutọ ya bụ egwu. Eze ndị Igbo na Ajawo Estate, Lagos, a na-akpọ Eze Frederick Nwajagu, bụ onye nke ndị DSS nwụchikọrọ tinye ya n'ụlọ mkpọrọ ma bokwa ya ebubo nke a na-akpọ terorizm. Ndị onyokomite anyị mekwara ka anyị mara na a ga-ekpe ya ikpe na Fraịde nke izuụka anyị nọ n'ime ya. Anyị chọkwa ka ị mara na ya nwawa eze anọgo n'ụlọ mkpọrọ kamgbe Eprel 2023 ruo taa. Ogbu onye akpa ntị were na-ajụzi sị ndị DSS kpụrụ eze ndị Igbo na Lagos maka na o kwuru okwu ọnụ. Ọ bụzi na ntị chiri ha n'ụbọchị MC Olomo busoro ndị Igbo niile bi n'ala Lagos agha. Site na mbuso ha agha ụbọchị emere ntụziaka, o nweghị ihe anụgoro ruo n'ụbọchị tata. Ka ọ bụzi na ha kpukwuru isi ihu ebenebe Asari Dokubo na-egbu gbasara egwu nke ọ na-eyi ndị mmadụ n'oge ọbụla, ka o nwere ndị ha na-akpụrụ iche. Dịka ndị sụrụ oyibo siri wee sị, injustice arises when equals are treated unequally. Ya bụ onye mara asụ ya sụkwa n'ikwe. Dịka ndị Igbo siri wee kwuo, efobe ifo ehonyeghọ mbe, ma na o nwere ihe kpatara ya. Onye ka anyị na-ekwu maka fa? Ndị DSS. Ndị DSS anwụchikwana Godwin Emefele, bụ onye nke nekọtaburu ụlọ ọba ego ndị Naịjirịa anya n'oge gara aga. Ha nwụchikọtara ya ozigbo ọ tụrụ ọkpa ya na mpụta ọnụ ụzọ ụlọ ikpe. Nwanne ya nwoke a na-akpọ George Emefele ekwutọọla agwa ọjọọ ndị DSS kpasara nwanne ya nwoke. O kwukwara sị na ọgụ nke ndị DSS nụrụ n'ihu ụlọ ikpe bụ nnukwute ihe ihere ma bụrụkwa ichu aha. Imirikiti imi ndị ọkaiwu akpọọla onye isi ala Tinubu ka ọ dọọ ndị DSS aka na ntị gbasara iwu nke ha na-ada kwamgbe ma na-emekwa ihe n'usoro iwu siri wee kwuo ya. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.